Nwanne, ọ dị ka one girl mgbe ahụ, onye Enugwu bụ ihe ahụ. The girl bụ onye Enugwu, mụ na ya na-adị na mma na Ọnịcha. Nwoke ọbụla jekwurie, ọwụọ ya naanị. Nwoke ọbụla jekwurie, ọwụọ ya naanị. Nwoke ọbụla jekwurie, ọwụọ ya naanị. Mmegide wee kpọọ ya, wee sị ya, "Nne, ọ na ị chọrọ boyfriend ka nke bụ nwoke ọbụla bịakwute gị, ịwụọ ha naanị, ị na-awụ ụmụ nwoke naanị?" Ọ sị m, "Sanko." Nwa Enugwu bụ ya ahụ. Ọ sị m, "Sanko, ị makwa ele evu m, ole evu m na-agba ahịa ọgwụgwa, na-azụkwa ahịa spare parts, nwa ahịa akpụkpọ ụkwụ, ahụ ya niile eji eji nsọ ndebikeje ka omume gị nsogbu." Sanko FM all the way from Los Angeles, California, USA. Wee na-asịkwa unu subscribe to Sanko FM on YouTube. Sanko FM, either Sanko, Sanko FM on YouTube. Subscribe to be getting more. And my comedy album is also on YouTube. Whatever said, one love.